n'ihi ya bụ nweta ewetara n'isi njedebe agba nke abụọ na ya bụ ule achịkọbara ụbọchị Satọde gara aga na ya bụ amụma eji n'aka ugbu a maka iwe ndị nkuzi n'ọrụ na Anambra steeti ka ndị isi ọchịchị nke steeti a ji wee nọkọ nwee mkpebi na ọ bụ ndị nke nwezuru akara pasentị 60 wee gabazia ka a ga-ewe n'oge ikpeazụ. Kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na steeti a bụ Sapol Nwosu bụ onye kwupụtara nke a ka ndị isi ọchịchị nke steeti a nwesịrị nzukọ ha. Sonre Ejike Abana maka ịkọtọpụrụ gị akụkọ a. Kọmishọna Nwosu kwuru na agaghị ewepụtacha aha ndị mere nke ọma n'ule ahụ otu oge n'ihi na ọ nwere ndị a ga-etinye na sekọndịrị na ndị a ga-etinye na praịmarị. O kwukwara njikere gọọmenti dị ịhụ na ndị nkuzi a ga-etinye n'ụlọ akwụkwọ Anambra bụ ọkaibe. O kelekwara ndị Anambra na ụdị mbọ ha na-agba inyere ọchịchị Gọvanọ Chukwuma Soludo aka n'ihe gbasara ọrụ nchekwa site n'ikwu ihe ha hụrụ. Kọmishọna Nwosu gakwara n'ihu kwue na nsogbu a na-enwe n'okporo ụzọ n'akụkụ ụfọdụ steeti a sokwa n'ihe ha rụtụsịrị aka na nzukọ ANSEC ahụ. O kwukwara na ewepụtara ndị ga na-ahụkọta maka ọdụ ụgbọala na steeti a si na ọlụ ha bụ ịhụ na ọdụ ụgbọala na-aga nke ọma na-abụghị ịnakọ ego ma kwunwekwa na ọlụ agboro abụrụla ihe mechigolu na steeti a.